Oziọma dịka Matiu si kwuo, isi nke atọ. Mana mgbe ahụ, Jọn omee mmirichukwu bịara na-ekwusa n'ịkpa nke Judia sị, Chegharịanụ, n'ihi na alaeze eluigwe dị nso. N'ihi na nwoke a bụ onye e kwuru okwu banyere ya site n'ọnụ Aịzaya onye amụma sị, Olu otu onye na-eti mkpu n'ịkpa sị, Dozienụ ụzọ Onyenwe anyị, meenụ okporo ụzọ ya ka ha guzozie. Ma Jọn onwe ya nwere uwe oyiyi ya nke ajị kamel, na-ekekwa akpụkpọ okike n'ukwu ya. Nri ya bụkwa igurube na mmanụ aṅụ nke ịkpa. Mgbe ahụ, Jerusalem na Judịa niile, na ala niile dị Jọdan gburugburu na-apụkwuru ya. Ọ na-emekwa ha mmirichukwu n'osimiri Jọdan, na-ekwupụta mmehie niile ha. Ma mgbe ọ hụrụ ọtụtụ mmadụ n'ime ndị Farisii na ndị Sadusii ka ha na-abịa ime mmirichukwu, ọ sịrị ha, Unu ụmụ nke ajụala, onye gosiri unu ka unu gbanarị iwe gaje ịbịa? Ya mere, mịanụ mkpụrụ kwesịrị nchegharị unu. Unu echekwala ikwu n'ime onwe unu sị, Anyị nwere Abraham na nna. N'ihi na asị m unu, na Chineke pụrụ ime ka ụmụ tolitere Abraham site na nkume ndị a. Ma ọbụna ugbu a, a na-atụkwasị anyụike na mgbọrọgwụ osisi niile. Ya mere, a na-egbutu osisi ọbụla nke na-amịghị mkpụrụ ọma, tụbakwa ya n'ime ọkụ. Mụ onwe m na-eji mmiri mee unu mmirichukwu n'ezie, ka unu wee chegharịa. Ma onye nke na-abịa n'azụ m ka m ike, onye m na-erughị ịchị akpụkpọ ụkwụ ya. Onye ahụ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu mmirichukwu. Onye ihe ịfụcha ọka ya dị n'aka ya. Ọ ga-afụchapụkwa ebe nzọcha ọka ya nke ọma. Ọ ga-ekpokọtakwa ọka ya n'ọba ya, ma ọ ga-eji ọkụ a na-apụghị imenyụ emenyụ rechapụ igbogbo. Mgbe ahụ, Yeshua siri na Galili bịaruo Jọdan jekwuru Jọn ahụ, ka o wee mee ya mmirichukwu. Ma Jọn na-egbochi ya sị, Ọ dị mụ onwe m mkpa ka i mee m mmirichukwu, gị onwe gị na-abịakwutekwa m. Ma Yeshua zara sị ya, Kweere m ugbu a, n'ihi na otu a ka o kwesịrị anyị imezu ezi omume niile. Mgbe ahụ, o kweere ya. Ma mgbe e mere Yeshua mmirichukwu, ngwa ngwa o siri na mmiri rigota, ma lee, e meghere eluigwe nye ya. O wee hụ mmụọ nke Chineke ka ọ na-efeda dị ka nduru, na-ebekwasịkwa ya. Ma lee, olu sitere n'eluigwe sị, Onye a bụ ọkpara m hụrụ n'anya, onye ihe ya dị m ụtọ.